Ụzụ na-enyere ụmụ nwaanyị aka. Nwoke na-enye ụmụ nwaanyị obiọma, obi aṅụrị. Ahụ m anyị fụrụ kịta chọrọ onye na-emetụ ya aka. Achọrọ m ka nye testimony ka ụmụ nwaanyị ibe m siri nye. Obi adị ọkwa mma. Di m nọgidere n'ụwa ya ọya niile ọya wee mechaa nwa ọrụ hapụ m. Amụrọrọ m ya nwa. Mgbe nụ akụkọ a na-aga ebe niile n'obodo a ka isi enyere ụmụ nwaanyị aka ka ha si enye testimony. Ha sị na onye ọrụ na imetụ ha n'aka ekpunye ya nwa. Onye eji akpọ gị ọkpọ ọzọ. Biko ka nwee testimony ka ụmụ nwaanyị ibe m. Biko ama m na ị na-ana ego, gwa m ego one ị na-ana mma kwụ gị ya. Ekwuchana m ka ọra m n'ọnụ, enweghị ọzọ mma m na-ekwu na awụrọ gị metụ m aka ahụ niile a na-atọ m belebele. Mechie ọnụ, kpesịpụ ọnụ gere ure na-echefe. Ekesi batabe nwoke mmadụ ewe ọnụ ya na-akọtụ. Nwekwere formal information, nwekwe ya na-akpọ formality in your life. Ahụ dị gị nọ n'ọrịa, ihe onye ọrịa dị fere ka iburule butere m ka m rie. Mgbe ọ na-arịa ọrịa metụkwa m aka wụ. Aka last o metụrụ bifo ọrịa ọrịa. Onye o ji agụrụ m otu aka ọrịa ka nọkwa gị n'ahụ. Aka ọrịa ahụ ka gbọtọrọ gị n'ahụ. Kisi na-ebi isi n'ọgụgụ ọsọ ọnụ mmiri. Ihe nọ nkwado ụlọ n'anya. Ịnọ gị na nsọ ahụ gị niile goro oge ha ga-eme gị nke a mee gị nke ọzọ. Biko ya ahụ ị chọrọ bịa ya. No. Or better still, go to the mechanic. Ka ha rụzie gị ihe ọla mebiri emebi na ndụ gị. Go to the mechanic ka ha rụzie ya back. Mechanic kwa ke nkọwa gị. Ihe agbụtụrụ ebe ahụ gị ihe o gosiri egosi na ọ dị ya. Ke nkewu mechanic ịrụ m ọrụ. Kedu ihe na-aghọta ha mechanic? Ịghọta ihe mechanic ka ọ na-ịghọta ihe mebiri emebi. Ha dị ọkwa nke ọ bụ site ego wepụ m anya n'ukwu. Ma na-ekwu okwu na amara m akantị na akantị amara m na-arụ m ka na-eche olee otu ihe a chiri mee gị isi ahụ ebe isi nyere akpa mkpe bịa hie na-akọ akantị kwa kekwa nke we akantị ọtakwa m ihe na-akọwa n'akantị o ịma na onwe ihe mebiri emebi ebe ahụ n'ịkọ ọnọ togedari gị mara na ebe isi na ahụ gị ga ebe ahụ gaga chụrụ ute gị ahụtakwa m nkọwa gị ahụ
Asa. Asa. Amamudi ni na-esi ihe anyị na-esi o. Amamudi isi gasịrị nwa gị n'ọkụ. No be say the food ishicha you gbe pụta ya tọ ka nni. Road mmiri ga na-atọ road safety na-atọ ọrụ gọọmenti. Butekwa ni otu ahụ ma ewere ọnụ driver rie ya. Mama ebe shi ga kpọrọ ancient model wife kpọkpọkpọ tiere onwe m. Bịa. Ị na-akpọkọ n'afọ ma ị na-akwanyere ugwu. Ị na-akwanyere ugwu na ọ bụghị ngụnyere m ya. Kedu ụdị nka iti mkpu bụ ihe a? Oge ọbụla ị na-eti mkpu ka ị nọ na moto park. Na-eti mkpu ka onye ara bara ahịa ọfụ. And by the way, onye ka ị na-akpọ ancient modern wife? Onye ka ị kpọrọ ancient modern? Mba achọrọ m ịma. Onye ka ị refer to as ancient modern? Mgbe mbele ihe ewu. Onwe ebe nseta gị. Ole ihe ewu mbụ. Onwe ebe nseta gị. Ọ gorimapa ibu na-enye gị nsogbu. Maka ewepụ isi ịkọchachara ka dibịa na-agwọta ha ọnụ ya. Ịma nwe ọnụ iji akpọ m ka onye ara. Kparịa onwe gị. Ọ bụ niile anya na gị hụ na enwedị m time. Mgbe nwere ihe na-agba ọnụ kpam. Lekwu sọsọ ushiri ibupụtele ihe ọ na-esi ọgwụ afọ amachine m. But I go just manage the chopper maka na agụ nọ. Onwe gị bụ ihe na-eshi gị. Enwedị m time. Onwe gị na-eshi gị ta ha atọ ya na-eshi gị anụ ọhịa. Esikwana otu eti afa m ọzọ Chineke akpọ gị ọkụ. A na-akpọga ihe kwesịrị ịga kelewe Chukwu na njọ ọnụ Chukwu gọziri. Kekwanụ ka ị na-ebute le mmiri a ga-eji asa ngaji. Ị wetara ngaji a na-asa ha asa. English woman na-amadị English. Were asọ mmiri gị saa ya. Ewo. Ichie. Ị bịara? Nnọọ. Ọ dịkwa na mma ka ị gaje ka mmanwụ na-apịatara ọnụ ya. Nwunye gị? Ọ nwụrụ? Ọnwụ ugbu a ụfọdụ na-ebezi akwa ime obi. Enwere akwa a na-ebe ya anya mmiri ede n'onye a n'ime. Mana gị nkụ ya na-emerịta iche achịga. Mana onye anwụọ na inside. I know a lot of people who pass through the same predicament. No. Ụkwụ gị makwara mma mana ọsọ n'aha m ka ekutere eke. Okay. Maka mgbe m dọtara nwaanyị mata ya n'ụlọ tụọ atọ alụghị possible of ịmụ amụ but ọwụ ya mere ọwụ fọt ya ọ fọt m fọt kega ịma accident ahụ nwere mgbe o tere chekwa mgbe a trailer dakwasịrị mgbe a trailer dakwasịrị moto m so ọ nwere ihe bịa chụkwa m ebe autonomous community ya affect Cherekwa. So Thomas community ma dị ọrụ gị. No wonder. Ihe kwuru gba nnọkọta m na-ajụ onwe m si ele ihe na-ebu kpọrị. Ọpụ na ahụ niile anọ na family unu nọ na onye ọbụla nọ na Nigeria ugbu a mana ihe unu. Mana mgbe ọ na-ahụrụ gị kọfụ ha na-ahụ ọnụ gị na-ama nsi ele ihe na-ebu nwoke na amamsi iwe okiri. Asị enwede because ihe onye ọbụla nọ mgbe apịa nwamkpi amụ nwamkpi ụlọ apịrị amụ ihu ya nwamkpi ahụ gbaburu ndụ mgbe ọla ihu ya ahụ ọnụ otu ahụ ọnụ gị dị na-ele gị enwere nnọọ nwamkpi na-echetere mgbe ahụ na kogi mgbe anyị biko gị otu a ka ahụ ọnụ ya na-esi ruo taa o iwe okiri ọ bụ ndasị m ị ga-awụrịrị taa my brother wụdụkwa onye ọrịa na-eme n'onwe ekwula ọwụdosa akọga ọwụdo ịkọ ọnụ ọwụdo ịkọ ọnụ ihe m na-ekwu ya wụsị ọnọdụ ga so ịwụcha afụ n'otu n'ugbu a mana ihe a mere gị ọgbagha aka m na-ajụsị elu ote moto ga-esi ihe egwuru kụkwasa moto ọ kụpịadoghị anya ọ gbajidogị ụkwụ ọsọ kụwadoro gị ngwụrọ ma hapụrụ gị autonomous community hapụrụ gị center of excellence gị ihe eshigwo n'ebe ayọn gaba ebe ṅụde ala ili ote gbapuo ya mmiri weshia demeg manless ahụ ihe na ụgbọ ụnụ nwaanyị ka ịwụọ
ihe chere ezuola. Ọ nwaanyị ka iwu. No, ogene no. Iwu nwaanyị. Chere kwe. Kwesịrị na akpọgụ gba sister ichie. Ma madam ichie. Otu a ndị reverend sisters n'ụgba gị na ha wotu ke ha ka dị mma ha ka na-arụ ọrụ mana ke ọ ka mfe amụọla na inwe ahụ dị autonomous. Ha ihe ka ewutere m. Nwoke nne m nwoke awụrụ okiri aga hụ je. Ọ bụ ọnụ ka akọrọ gọ. Achọrọ m ka ị bịa gbara m ihe achọrọ ka ị bịa sabise na m anya sabise ọfụma ghọtago at least o nwere ike ịmụta ejima ịma ka akọba all these years inwe ike ịmụta atọ I trust you ime ukwu gị Ya pụtara ike dị n'ukwu my brother ike dị n'ukwu achọrọ m ka ị bịa mana echekwa mana ọ na-ekulikwe mechaa daa kọwọ na ha ekuli aga ị ga-eji autonomous community game ka ọ ga-ele ka iji arụ ọrụ ọ ka mara maka na ka mara nga kwụsịrị nga gbara medu ka mara zote m ga-eshikọ abụrụ m ahụ gị ka m bịa kpọ achọrọ m ka ị rụọla m ọrụ sabisi eme ọfụma ya mụtara m ejima ma ọwa atọ ka akọva dịzi ezi luzu kwesịrị ịkọva otu n'ụgba itepe ihe kwesịrị ime gị na sef achara anọ one time chiga gị fọ gị wụrụ papa anọ ịtala nwụ wonda kasị isi ike adị eru ebe na mamsi iwe okiri anyway ihe mere emene nwunye gị ọnọ n'ụlọ ugbu a ọ saga ahụ taa because m nwa dị m ala ka ịba ga n'ọhịa ebe ọhịa rochi ebe niile dị oke ka achọrọkwa mba gị ugbu a enwe ngụngụ enwe forest adị m ala ka ihe ebe niile dịrịla m oke so that a na-arụ ọrụ a marakwa na ụdị ọrụ a ga-arụ amụsụta ụmụ ọrụ ụmụnna kwe ụmụnna agbakọrọ agbakọ ụmụ ururu aha ndị agụzi ụmụazị enwe fichọ mele ahịa asa o mpete isi gịnị bupụ ihe a nwunye ya nidiri attention m urgently ka m agagodo ga eziokwu napụta ya n'aka mụnwa nidikwara attention urgently begodo ka anyị jee sụọ n'akụkụ eso ngụnwa ịsụ ịnụ ihe m kwu a sị gị na ihe abịa ka anyị baa gbakọ obere izu dị very important na onye anụnwa nwunye ya nọ na gbata ekwesịrị m ịgbapụ nwunye nke ụnọkwu na gbata anyị kwesịrị ịgba jee n'azụ ụlọ jee gbaa asịrị dụrụ anyị na-abụ kịta asachere dị ekwena ka m kwuo ya ọzọ business before ana m aje gị ngwa uje nwanna biko ịma ezinụlọ ị ga-aghọta nna abịa gịnị dị inweghị uche ihere anụ ọgụ n'anya ị ma na ọkịta ka mma na inweghị ofu mkpụrụ ihere ọkwa nkwụwa nọsịnsị na-eti mkpu sibe ha nni eghebe agụụ na-achọ ihe dị m afọ mana ịnụ n'okwu nwaanyị kịta fiom agụụ ana ahụ niile nwụrụ ọkụ ị na-achọ ka ya wapụ ọkụ ya ifu biznes a ihe akwụsị ya biznes a ihe akwụsị ya asụpọtọ biznes a ihe ejeje kontinu moto ị na-anya ịnụ ihe na-agwa gị achọghị m nka biznes a ọ gị ndị aka m tele gị mana inwedị uche you don't have sense business na-eweta ego a na-ejeri nri na family so maka ihe ka iji kpọm ga bere ka anwụnta bere ka moto gwongworo ihe nji agwa gị kpọpụta m ihe ihe nji wee kpọpụta gị ihe eriri nri bife enweghị m ike iri ya ị ga-eri ya agụrụ na agụgbụ mbụ mana agụrụ gahazi agụụ gịnị e nwere onye kwesịrị ịrụ n'ọrụ ike dị m n'ukwu ọ bụrụ m nwanyere onwe m Chineke si n'eluigwe were ike ka ege m n'ukwu m nyere ndị mmadụ aka bịa si ebe a pụọ na-eri ha nri bịa si ebe a pụọ ịchọ ka ije nwụọ n'elu nwaanyị ka m wee rọrọ aja dọkwe ịmasị m kpụọ isi na di m anwụọna ma mgbe nna gwa o ji erie nri jụ bịa pụọ ka mfụ akpọkwanụ ka ege na-aga onweghị ebe ọ na-eje onweghị ebe ọ na-eje ichie ishọt ka m kwuo ihe a ka ọ dị m n'obi kịta unu anaghị akwanye m ugwu n'ụna unu anaghị enye m ofu mkpụrụ nsọpụrụ ka ihe imini nye ebe onye ọbụla si ọ garụ dagworu ka onye mmanya na-egbu bata ebe a na ọkpọrọ di m ka onye gbaa nwaanyị ọ gịnị dụ ọ ka esi agba onye mgba m ka ọ bụ na ọkụ ya nwaanyị ọbụla unu pụtara ọ bụ ha otule unu akpọrọ ya ka ọ dabanye
no kutuka wuni na ibia ki kporu dim ko ojo gba nwanyi wodi nwanyi obunu na afu na na una kpoti ka ogba na enni mputere ya o manri ni o hapu ni jebe gba nwanyi o ki ihe wasi ato ike ji agba nwanyi o ike gị kedu ihe na-aṅụrụ panadol n'isi na-awa onye ọzọ mụ na onwe m onye gaji ịgba ihe ọgbụgba did I complain agwara gị na enwe ha m ike ka m na-eri ha ọrụ chukwu kere differently ike ị na-enye na ike dị n'ukwu awụghị otu ike nọdaba ndaba m ike ka anụrụ ya permanently to my permanent side. imo nwe debe nsi wee taga mba kwa okwu ba ha na nwanyi ile ga na agba okwu ba ha na nwanyi ile ga na agba ifo gị onwe bi na-eje ichie ịmara ihe dị gị mma igwe nwoke a ya nọrọ na rie nri ọnwụọ n'enu nwaanyị iche ihe jikwa gwu ahụ na o soro gị pụọ n'eri ha nri okwu ihe mere ya ma ọ nwụọ n'enu nwunye gị ndị ya kwe a ma ejide gị ị ga-akwa ya ị ga-eweta ego ya eji mebere ya nwatakịrị nwunye ya ihe m ga-anwụ n'elu arịala m ugwu ka ugwu rịa mountain dị mountiful ya wụrụ ntakịrị mountain ntakịrị ihe ya ọ na-ama n'ezi ka m ga-anwụ n'elu nna biko hapụ ihe nna abịa anyị pụọ sa nwunye gị ana m agwa gị ike dị n'elu ike dị n'okpuru ụwa ike dị n'ebe niile ma nke dị na ukwu ma meriri nri erighị na ike nọ ya ike dị n'elu bịawa ike dị n'ala ike dị n'okpuru ihe m ma nke nọ nga karịrị ya all power belong to here all power belong to here all power bịawa nwunye gị ga-anụ ụda ya n'ihe ụda egbe ndị nsọ ama asụ ya akwụ. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.